Ndewonu ndị ebe anyị, kedụnụ ka unu mere? Ọwụ ihe dị nwa unu nwaanyị, nwa afọ Igbo. Abịakwala m ọzọ n'ụbọchị nke taa iwetara unu ihe mmụta ahụike ndị Igbo. Okay, so if you are just joining my channel for the first time, I am Ihe, the daughter of the soil, Nwafọ. Okay, and I'm bringing lessons to you, health lessons to you. So usually I will conduct my lessons in Igbo language and then I'll summarize it at the end in English language. All right, so just trying to reach many people. Okay, so Obunatawo, the first time in a joining I, okay, in na ihe m kwuru, so ana m ade msutukwa Igbo masutukwa English, so but engage si keso no Igbo, and usually na try ka m hapu yesu too much olu onye ka ọwụrụ Central Igbo, so most people ga-aghọta ya ịghọtala. So then oluzie n'ikpeazụ ma chịkọta ya, and I always try to find a song. Okay, so please do not leave. Okay, just hang in there. Okay, so ihe anyị ga-ekwute okwu ya n'ụbọchị taa bụ ihe gbasara malaria. Malaria bụ ọrịa dị njọ ọ dị njọ too much, ọ dị njọ karịa akụkụ, and ọ na-eme n'ụwa niile karịkwa ebe juru oke oyi. Onwe some part of the world ọ naghị erutacha, but almost ụwa niile, Asia, Africa bụ the most ọ na-adị eme affect. Okay, so and again, ihe mmụta m na-esikarị na akwụkwọ ederede ma ọ bụ experience m nwee ebe m na-arụ ọrụ, ma ọkwanụ ihe ewetakwara na ihe ndị mmụta ọzọ dị iche iche. Okay, so malaria ọ dị njọ karịa. So ọwụ ihe a na-akpọ parasite. Okay, nje, ndị Igbo akpọ ya nje. Ọwụ ihe a na-akpọ nje. Okay, ọwụ from nne mosquito maọbụ nwunye mosquito nke a na-akpọ anopheles mosquito. Ọ ya bụ ihe na-adị enye ya mmadụ. Okay, ọwụ parasite plasmodium ka a na-akpọ ha dịgasị iche iche. Enwe nke a na-akpọ plasmodium falciparum, plasmodium ovale, plasmodium malaria, plasmodium vivax, and plasmodium knowlesi. Nke knowlesi ahụ anakwa na-emekarị ndị mmadụ, ọ na-emekarị monkey ma other animals, but ọ nwekwara ike mekwa mmadụ. So ọ ya bụ ndị a bụ plasmodium dị iche iche, nje dị iche iche na-aka ọsọ malaria. Okay, so ọkwanụ mgbe anwụnta ma ndị bekee akpọ ya mosquito tara mmadụ, because ya ga-taa mmadụ, ihe ọ na-eme bụ ya taa mmadụ, ya mịa mmadụ, ya mịrị ọbara ya. Ọbara ahụ bụkwa ihe o ji azụ akwa ya, mee ka akwa ya dị mma, ya eyie ya ọ gatakwa ọzọ, ya takwa ọzọ, ya mịkwara ọbara, ya mịrị ọbara ahụ, ya ewekwara ya na-eme ka akwa ya dị ọfụma, mụtasị ụmụazị ọzọ. So ọ bụ na ovu ọrịa ahụ, okay, ọ bụ na ovu plasmodium ahụ na-aka ọsọ malaria n'ahụ ya, mgbe ahụ ọ banyere ka ọ mịrị ọbara ahụ o ji azụ akwa ya, then ya amịbanya mmadụ. So ọ ya mere o ji aga ya ga mmịbanya onye ahụ, ya ga-akwaga taa onye ọzọ. Mgbe ọ nakwa achọ ka ọ zụọ akwa ọzọ, ọ ga na-achọ mmadụ, maka mmadụ ka ọ na-atakarị, o ji azụ akwa ya ahụ, ọbara mmadụ ahụ ọ na-eri. Okay, so otu o si eme. So ya ebe dị tropical, like obodo ndị dịtụ nwa warm, asị ma ọ bụ tropical or subtropical, subtropical areas. Okay, ebe ọ dị ọkụ, ebe ụbọchị na-adịkarị ọkụ, dịkwa humid, ebe ọ na-adị eme ọfụma karịa. Alright, so olekwana ihe ọwụ ya megasịa ndị mmadụ amara. Okay, amara na onye ahụ na-arịa ọrịa malaria na, okay, maọbụ ọrịa ịba. Ndị Igbo akpọ ya ọrịa ịba. Okay, so onye ahụ nwere ike na-enwe ahụ ọkụ, ahụ ya dị ọkụ nke ukwuu. O nwere ike ahụ a na-awụ ya akpata oyi na oyi a na-ama ya, isi ọwụwa, ahụ niile a na-egbu ya mgbu, ike ọgwụgwụ adị ya. O nwere ike ọnụ a na-eri, o nwekwara ike na-agbọ mgbe ụfọdụ sef onye ahụ a na-anyụ. Okay, and ekwesịrị onye ihe ndị a na-eme, biko ya gakwuru onye dibịa ka eleta ya anya mgbe ọ dị mma. Biko gwa ikwu na ibe gị na-ahụ adịghị, gwa ndị enyi gị na-ahụ adịghị, biko agbala nkịtị, because ma onwe ihe mere ya bịakwuo dị njọ,
o nwere ike damejie liver mmadụ ma ọ kidney mmadụ, ịghọtala, o nwere ike mee mmadụ ya abanyekwa into coma, from there zie onye ahụ anwụọ. Biko ọ bụ na ụmụ ihe a na-eme gị, kwere ndị mmadụ agbala nkịtị ka ebido mgbe oge dị gwọọ ya. Okay, ka ebido mgbe oge dị gwọọ ya. Okay, so let's see, o nwegasịala ụmụ test dị iche iche eji amata ugbu, ibi na onwe nke a na-eme ugbu achọpụta result ugbu ọ dịgasịzi n'obodo Afrịka niile dị iche iche. Okay, so then enwekwa ọgwụ na-agwọ ya, so onye dibịa ga-enyere gị aka mara ọgwụ nke ga-adịrị gị mma nye gị ya. Olekwana otu anyị ga-esi jisikwa n'ike hụ na egbochiri ọrịa malaria na. Okay, so ọ bụ na ihe ndị ahụ akpọrọ aha nwere ike ị na-eme mmadụ na-emetụgasị gị, biko hụ onye dibịa gị, okay, ka a gwọọ ya. Then ọ bụ na ime ebe mosquito juru eju karịa, adịla aga ebe ahụ, okay, chọọ otu ị ga-esi zee ebe ahụ. Ọ bụkwa na isi mba ofesi si ebe ọzọ n'ala ṅụọ ọgwụ mgbochi malaria. Okay, then adịla apụ nnukwu n'oge mgbede, mgbe nne mosquito a na-ada agagharịa chọọ onye ọ na-ata. So mgbe mgbede jisi ike hapụ ị na-apụ n'ezi too much. Ọ bụkwa na onye ahụ ga-apụ ya yiri nwei dịka nwei nwere aka ogologo gị ikpuchita ma ya ọfụma. Then onwe ndị na-ada eyuzu net akọva bed ebe ha na-ehi. Then ọ bụkwa na windo mmadụ mebisiri emebisi ka emezima ya dịkwa possible etinye net na windo. Ụfọdụ sef enwekwa ihe a na-espray ndị ọkachamara nwe eji espray na-egbukwa mosquito ahụ, insect repellent ma ọ bụrụ ndị bekee. Okay, so ewere ya spray ọ na-eyi aka. Then like I said, onwe ha mebisiri emebisi mezisicha ya ka mosquito ahụ hapụ ihe ebe ọ ga-esi na-abata n'ụlọ nnukwu. Then nke kachasị n'ụbụ ịbịa gagharịa n'ụlọ gị, gagharịa gburugburu ụlọ gị n'ezi. Onwe ebe mmiri rọkọrọ, kwafusie ha. Onwe ebe komkom nọgasị n'akụkụ ụlọ mmiri na-eji ya, tụfusie ha, kwafusie mmiri ahụ. Mee ka ebe ị nọ dị ọcha nnukwu, mee ka ebe ị nọ dị ọcha, zachasịa ebe niile. Ka anyị mekwanụ nke anyị ga-eme bụrụ mmadụ, zachasịcha ebe niile, tụfusie ihe enweghị isi na ọdị ihe abaghị uru. Onwe ihe ebe mmiri na-arọkọ, zapụsịa ya, bikos ọ ebe ahụ mmiri na-arọkọ ka mosquito ahụ anwụnta ahụ ga-aga banye yie akwa ya. Ọ na-alaiki iyi akwa ya na mmiri, bikos ọ bụrụ na ọ nọghị na mmiri ahụ yie akwa ahụ agaghị alasti, ọ ga-anwụ. So ọ bụrụ iji si ike mee ka mmiri hafe ịrọkọ gburugburu ebe ị nọ, ọ ga-enye nnukwute aka ka iji sikwa n'ike chụwagasịa ihe anwụnta. Ọ bakwara uru ịmata na anwụnta mmadụ a na-evunye maọbụ imetụ onye ahụ aka ga-ebute, a na-efefu ya si onye anwụnta ahụ taa onye nwe ya nọ. Okay, then ya gazie ka ọ mịrị ọbara onye ọzọ, then ya amịbazie ya nje ahụ otu o si efe. Mgbe ụfọdụ kwa ọ bụrụ onye mmadụ na-enweta blood transfusion, ọ bụrụ onye ahụ adịghị a na-etinye n'ọbara, ọ bụrụ na ọbara ahụ na ọ dịchaghị na-echekicha ya ọfụma, o nwere ike onye ahụ, ọ bụrụ na onye ahụ nyere ọbara ahụ, onye nwe ọbara ahụ na mosquito ahụ, nje ahụ nọ n'ime ọbara ya, then onye ahụ nwetara ọbara ahụ nwere ike nweta malaria. Then ishie needles dị njọ, adịghị ọcha, number one, ekwesịghị na-share needles, but onwe otu esi share ya needles adịghị ọcha. Then o nwere ike si from there banyere mmadụ. Then mgbe ụfọdụ ka o nwere ike isi from nne banyere nwa nọ n'afọ. Then nke vaccine bụ o nwegasịkwala ụfọdụ obodo eji ihe ọgwụ mgbochi na-enyere aka n'obodo Afrịka. Ha ejukwala eju ndị enwegasịghị malaria. Enwe obodo ụfọdụ n'Afrịka enwe malaria ugbu a, dịka aga m akpọcha ha niile, dịka obodo Egypt ma Libya, Algeria, Morocco. So Chineke ga-enyekwa aka otu ahụ ha nwasi mee ya ọpụọ. Ọ ga-enyekwara obodo anyị bụ Nigeria, nyekwara obodo ndị ọzọ nọ n'Afrịka aka. Okay, so and the malaria vaccine ahụ maọbụ ọgwụ mgbochi ahụ o jukwala n'ọtụtụ obodo. Ọ nọkwa na Nigeria, ọ nọ na Niger, ọ nọ na Burkina Faso, Cameroon, nke Sierra Leone, na Niger, ọ nọgasị ala Cote d'Ivoire, ọ nọgasị ebe ahụ. So Chineke ga-eme ebere, ndị gọọmenti ejisichi ike yie aka
ka ahụ na-egbochi ọrịa, because o nwere ụfọdụ obodo enwezighị ya. Like I said, ọtụtụ obodo enwezighị ya dịka Egypt na Libya ndị otu ya n'Africa, otu Africa ahụkwa. Okay, ha eme na eradicate chọpụ ya. Okay, so bet ka anyị nwa citizens, ndị mmadụ jisi ike nke ị ga-eme mee ka egbochie ya na ihe ahụ ọrịa ọjọọ. Every time, okay, nne na-anọ onye ahụ malaria, onye ahụ malaria, a na-etriti malaria. Okay, all right, so I'm trying to end this. I don't want it to be long. Okay, so what I'm talking about today is malaria. Malaria is a serious disease. Okay, and the information that I'm presenting here is from CDC website, Centers for Disease Control. All right, so malaria, okay, it's a very serious disease caused by Plasmodium parasites. Okay, and it infects people. The female Anopheles mosquito, that's the one that, you know, put it into humans. When it goes into a human being, you know, it's trying to get blood. Okay, so it's trying to get blood from you, and that blood helps the eggs to develop. Okay, so but then when it bites you, trying to get the blood just to use the protein and the iron in that blood to develop its eggs. So then if it's infected by that Plasmodium parasite, that's how it will put it inside the human. And then that's how it just keeps going from this person to that person, from this person to that person, because it will go to somebody else trying to get blood again. And as soon as the egg hatches, you know, it will try to get again, you know, to develop more eggs, you know, help its eggs, you know. So by just, when you think about it, it's just, I don't want to say innocent, but it seems like it's just innocent, trying to get blood from humans, you know, to help its eggs. But then in the process, you know, because it's beating someone with this Plasmodium parasite, then it will put it into a human being. Okay, but its purpose is just to go and get blood. That is purpose. All right. So and this mosquito is all over, you know. It's more in African countries. It's a whole lot more in African countries, in Asia, you know, all those tropical and subtropical regions of the world. That's where, you know, the parasite, you know, the disease is. Okay, and some countries in Africa has actually been successful, you know, in eradicating malaria, like Egypt, Libya, Algeria, Morocco. I'm not going to mention all of them, some of those. Okay, and the vaccines are available actually right now in some African countries too, like Nigeria, Cameroon, Burkina Faso, and some other countries. Okay, so we have those Plasmodium parasites. We have the Plasmodium falciparum, Plasmodium ovale, Plasmodium malaria, Plasmodium vivax, and then Plasmodium knowlesi. That one is actually the knowlesi one. Usually, you know, affects monkeys or other animals, but it can also affect humans. All right. Anyway, so let me go back to the basics again. So the female Anopheles mosquito, that's the one that goes and bites people. Okay, trying to get blood to help with its eggs. So then in the process, if it has that parasite, Plasmodium parasite, it will then inject it into humans. All right. So signs and symptoms, what will tell you that someone has malaria? If they have fever, flu-like illnesses, like if they have chills, they have headache, you know, tiredness, muscle aches. Okay, if they're having nausea, vomiting, you know, then that may be a sign. If it's not treated quickly, it can actually get worse. Sometimes it may get really bad. It may damage the liver, the kidneys, it may damage organs, it may lead to coma and even death. So it's important, as soon as you're having some of these symptoms, please tell your friends, tell your family members. Don't keep quiet. Get help, please. Okay, so then there are different tests. Even there are rapid tests that they use now to find out if someone has malaria. So please go and see a medical profession. All right, go see a medical professional, get help, and there are medications that can treat malaria. Okay, so that's good to know. It's treatable, right? All right, so, and remember, it's not passed from
person to person is that mosquito, that Anopheles mosquito. It can only pass from person to person if it's from a mom to an unborn child. And then another way, okay, sometimes sharing needles. It's not good to share needles, but if that happens, contaminated needles, then that may happen. Then blood transfusion, if someone get blood from someone who has that Plasmodium parasite, then it may happen. How do we prevent this? If you're sick, get help. That's one of the big ways. Get help immediately. Avoid areas that are very high, with mosquito activities. Avoid going out late in the evening or at night. That's when these Anopheles mosquito like to go and eat the blood. Get the blood to help with their eggs, right? Okay, so avoid going, if you have to go out, especially if you live in areas that has high in area with high mosquito level. If you have to go out in the evening, wear long sleeves that will cover your hands and legs. And then some people have nets to cover their bed or to cover the windows in their houses, and that helps. If your window is broken or the nets are broken, get them fixed. If you have bottles or cans, around, or things around your house with water, please dump them, check them every week, clean your environment, let your environment be very clean. That's one of the big ways. Let's do what we have to do by ourselves as individuals, as citizens, and then hopefully our country will continue to help, continue to work with CDC and World Health Organization, to help eradicate this deadly disease. There are vaccines available now, like I said before, in some parts of Africa. Okay, so let's do our best by keeping our environments very, very clean, very, very clean, because if there are no stagnant water for this mosquito to Anopheles female mosquito to lay the eggs, then the eggs will not survive. It has to be in water. It loves water, and it has to be there to survive. So if you can just go around your house, clean your house, keep your area very tidy, that will make a big difference. It will help a whole lot. All right, so again, I'm trying to finish this. Hopefully I'm not like rushing too much. Okay, so that will be the end of the lesson. Now, today's Bible verse is Matthew 19:26. It says, Jesus looked at them and said, with man it is impossible, but not with God. Not with God. For all things are possible with God. So hopefully we can do our own part by keeping our environments clean and getting help if we're feeling, symptoms of malaria. And then hopefully our government will play their part too in helping us to eradicate this deadly disease. And we believe that God will also take care of our countries and take care of all the countries affected by this deadly endemic disease called malaria. Okay. And then I have a song for you. Okay. So this song, if you translate it in Igbo, okay, it's just talking about, the mighty man. It's talking about our heavenly Father. Okay, okay, and all right. By this music is by Jimmy the Psalmist. So let me sing it. Mighty man of war, Lion of Judah, we bow down and worship you. Yahweh, Yahweh, come and do what only you can do. Mighty man of war, Lion of Judah, we bow down and worship you. Yahweh, Yahweh, come and do what only you can do. By Jimmy the Psalmist. So, Lord, I thank you for today's lessons. I pray that it will help
people as they listen to it, Lord Jesus. I thank you, I exalt your name, and I pray that you will continue to help all the countries of the world, and especially African countries that are suffering from this endemic disease called malaria. Help us, Lord, and help our leaders, please, God. Give them knowledge and help all the scientists, help CDC, World Health Organization. Let them all put heads together and help all the countries of mostly in Africa and Asia too, and other countries that are affected by this deadly disease. I thank you, everlasting Father. May your name be exalted in Jesus' name. Amen. Bye. Ka emesịanụ, ndewonụ, aga m ahụ unu n'izu ụka ọzọ. Okay, biko ị nwere kọmentị dee ya, deere m ya. Onwe suggestion inwe, biko deere m ya. Okay, ngwanụ jisi n'ike. Bye bye. Ka emesịa.